Makana mami ibu furo neve okochi bawa hamata na lebu emere no emere na mmiri kogo na ri manaija mpara nwani ye ko mmiri de ojo go ni check ya e ni bo hamata na lebu mpara nwani ye ko mmiri de su to ahụ kwezio ri manaija takodi ije ba bi ya ko ri mmiri ọma buru nnene bage ba bo ri ri atata ni mmadụ na zo ri ya tata mabu mpara nwanyị bụ olimeri ya tata maka onwe mgbe idere mmadụ idete mmeri ọma bụrụ ezu biko na atụkwa ka ebe a ugwu nne amụrụ ikasịrị bụ ọkpa akpa n'ikirike ọkụkọ ji bịa gbaba eme na gị n'ezi ebukwa ego mgbe etiri mmanwụ na akpa eme ya maka ime mmụọ mgbe mmengụ ama m n'ọha etiri m ofe afọ n'ahụ ndị ọzọ na m na paakị na savings account adị ya 1 year n'elu ya taa adị ya 1 year o wee chịkọ ọnụ bịa to 60 years agba aka azọpụ Mike ihe dị iche na nke ahụ a bụ na nsi n'ọnwụ binie unu bụ ndị enyi m ndị okwere nke m na-ekpe ekpere na from Owerri ebe niile na-ekpe ekpere ka m binie n'ọnwụ mmadụ ibe m mere m nọ 4 days anọ m 2 days ha wee sị na ọ karịa ewe buruzie m naba si from Nnewi ebe a na wee meme ya buru m nata ruo Enugu binie n'Enugu anọ m abalị na amana ịtọ n'ọnwụ banye abatazi na nke nọ wee binie wepụ Jizọs n'okwu maka na m nwa abụ Jizọs na ndị eyi ime m na-aba ama ya azọkọ nwa ive etina m na trọbụl ibu nọrụ ịtọ n'ọkara ọ dị mma ụfọdụ ndị mmadụ agụ na ụmụ ihe a na-ede na soshal midia kedu etu ya bụ ihe isi mee biko maka ndị na-ada n'oyibo a na-eme ha biko kpọtụgoro anyị enwe ndị ọ dị mkpa ndị ọ na-atụ ụtọ ka ha gbuo m wee wetara m akwụkwọ na m nwere mmemme na Nnewi ego ole ka m meji mee MC anyị akpa ọ daba ewere ego ụfọdụ wee nye m wee bata Nnewi ka m nọ n'ụzọ na-abịa na-akpọ mmiri n'ebe ịchọrọ ịbịa enyeghị ego nke ma nke ọzọ na-bịa mmemme anyị gị mbata Nnewi mkpọbazi ndị a na-akpọ m ekwezi epik onye na-akpọ m biko unu ewe n'iwe ndị otu anyị Manuel in Jesus' name. Okay, it is by Jesus now by your food. I want to make Jesus or my banyu. Jesus had the week. I'm a museum. In the Kumaka, you don't know we had this a call. As I call him. Bogda, where's I call him? When I'm doing to Nabarme, we. Moroza had a hotel, Jiraka, Mutoro Harum, where. Total room cause the form worker were. What was their nature? Cap that Benjamin room came. A bag and no mud now, but then when I bought a dimp of man. Betty me here. Even the mud. I'm wearing about some more on that corridor. Tibemi to give them. Where could you? Kaku Chama. Makana imam anama akwado m ga anọ n'oche ebe ahụ m nọ ka abadoro m suchie m aka n'imi owunyecha m ihe awunye m n'ọnụ ma ihe niile kugidekwa m ihe m wee pụọ fụkwazi onwe m na ilo nsi ilo bata akwazi mụ na ka m si wee gaa ije bata mụ na aka njem a na ebe n'ebe egbukwa ọ dị m ka ofufe fiu
batakwa n'ime ụlọ nwa na-afụ ndị atụ m ihe ka aka na-agwọtọ m and enwe m ike ijide nwe ihe ọbụla aka nọrụ nwantịntị ha wee kwanye m n'okpuru oche wepụbazi hapụ m n'ebe ha mụ nwa na-ekirikwa ahụ m na ya mere ya achọrọ m ịdị na-ekwu ya ọ na-eweta mmiri nne ya ọkwa mmọnwụ ka anyị na-ekwu na mmọnwụ fụrụ ya ọkwa ihe anyị nọ bụ ikele Chineke abụ ilote ya n'ụdị na Chineke eme gị ọ Chineke mere ihe niile wee ndị be anyị wee si n'ebe a tụzi alụ eburu m natawa ọnụgụ m abanye na-aba ebe ahụ n'ebe a na-enye m ọgwụ ebute nke a kwee m n'ọnụ wuru nke a kwee m n'ime nwere bụrụzie m natawazie aba ya abalị nọ ha wee binie ya bụ na dịka ikwuru ihe a bụ ihe dị iche nke tata pụrụ iche na bedde ndị ọzọ ị na-eme maka ịma na nketa Chineke zitegasị ndị ezigbo mmadụ ha bịa n'odebe m ma ndị amị ma ndị nkịtị ha bịa n'odebe m ụfọdụ ji ụkwụ na-abịa aga ụfọdụ ji ịtọ ndị na-ji mkpọ wee mezuo ụkwụ ha ịtọ ya bụ na onye ọbụla ji ụkwụ na-abụ tinye mkpọ n'ụkwụ ịtọ ka ọ dị dịka nna m ka na-eji kịta na onye ụkwụ ịtọ ka ọ bụ ọgwụ amị ụkwara nwayọ maka iwe eme okpukpe ya ọgwụ akpọrọ ụkwụ ịtọ ma ya dịba uche Chineke emego wee na-eku ume taa Chineke wee nye m ohere ịlụta na o nyere m aha ọzọ taa na ndị mmadụ na-asị m happy birthday ọ na-emezi ibu ndị spirit so wee gwe m na-emafụ mmadụ happy birthday spirit agachaghị na mmasị m happy birthday ndị ezigbo mmụọ ịma na onye ọbụla na-eche na dịka etu isi eme ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ obi ụtọ na onye ọbụla hụrụ n'anya kemgbe ahụ kedu etu obi dị kedu etu ichapụ ndị mmadụ ị na-enezi mmadụ bụ ma a ka m fụkwa ndị mmadụ n'anya edu nzifụ ha n'anya mana ihe na-emezi bụ na iri nri n'ebe ndị ekwezi m ebe ndị mfụ n'anya nọọ ndị nọ m n'ime ọfụma na-anụ ya nri egwu ekwere m maka na ụlọ ọgwụ nsi nwanne nya nke ndị ọcha agbazi see m foto n'ime ahụ m gosi m ebe ihe ahụ dị n'ahụ m wee zoom o gosi m ọ na-eku ume n'ihu m o jikọrọ elili afọ m na-abụ jikere ya etu a wutuwo n'ọda listin jikọrọ pịkọọ ya jide ya ma nyanwa na-eku dị ume ma pichie ha Chineke bụ odogwu dịka ikwuru nke afọ aka pụrụ iche maka ama m na abalị ole bụ na-akpọrọ na ịka nọ n'ụlọ ọgwụ ndị mmadụ nọkwa na-akwado na a ga-eme ncheta ọmụmụ n'ụbọchị taa na-akwadoro happy birthday ekwensu na-akwado egbu m ọma na Chineke nọ ọma na Chineke nọ wee mebe dị m ọ ga-akpọta akpọta n'abalị ọgwanyazi a ụzụ wee na-ada ebe niile n'afọ m ịgba m nkịta ebe m obere akwa ga-egosi na m ebe n'ebe m mba ịka bebe ka ụmụaka ghara ịfụ anya mmiri oke m hapụ ya hapụ okay maka ibe kịta ụmụaka afụ anya mmiri oke mgbe ihu m adịrọ mma ihu abụrụ ihu eji ebe akwa ọ dịkwuru mma na amụ nwa sef achọrọ m iji ezigbo ụlọ ọgwụ ga arụọ ihu m arụrụ nne ụtọ ga-adị alụọ ihu alụtọ m na alụta ya ndị apị okwu kịta ka ịgba
ga 60 years ka na je na ndị ke jere operation ihe na ọkwa na ndụ 60 years ana m achọzi ma na ọ bụ na wa alụtụ ya ka ọ dị mma ebe ụmụaka m ga-eji na asị na ede adị anyị maka ahapụ ya lada atụ etu ọ dị gwa onwe gị eziokwu ihe mebụ na ichekwa mgbe asị ndị ga-ejekwe ahapụ ya lada ya ihu ma dị oke ihu dị oke na ọ ihu mere iji aga biko imerikwe ka mana ọ bụrụ ihe m ga-eji mewe gị anyị jiri emewe gị anyị na ịma na ọ dị mma ịchọ ịma mma ịmafere mma oke ịchọ ịjọ njọ ịjọfere kama ịjọfere kwa oke ka uwe ezoghị ịdị anyị kwuru n'ime ihe na ọ dị ọka mmeta imeta ya n'oke na-abụ ọ dịz bọs na-adị obi aga m eti m ihe na outside na m were mewe gị anyị ndị obi ọkụ ka m na-emere gị m na-eme gị anyị etie m ihe na outside tupu anyị apịachi ọnọdụ ka anyị ghara mkpọ ọgọtọ maka anyị ma na ya ka tere aga ga-eme taa Atiku bụ ezigbo obi ka o nwere ezigbo obi Babangida nwere ezigbo obi mana obi nke o nwere nwe dị ọkụ oh God ndị Igbo jibiri niile Dr. Nnamdi Azikiwe mgbe ọ dị ndụ o nwere ezigbo obi Chineke ọgọzighị agọzi fat ọtụtụ n'Igbo ji nwa obodo ha ndị nwere ezigbo obi ọtụtụ n'Igbo erikebe n'enu His Excellency Gọvanọ Enugu steeti nwoke dịka nwaanyị obi edere mmiri nwoke mmanya nekwasa mmadụ anya gọvanọ ọchịchị nke ọchịchị egwu na amụ ọ chọghị ọgụ ihe ọbụla ga-ebute ọgụ je were onwe ya eti dozie ya Your Excellency ogologo ndụ ahụ isi ike kama ị ga-anwụ tọnda gbagbuo m oke Chineke wepụ tọnda ya dị ogologo ndụ mụnwa dịkwa ogologo ndụ na Jizọs Kraịst onye nwe anyị ndị ụmụ nwanne m niile ndị enyi okwu ndị enyi ndị okwere nke m niile ma ndị na-ete egwu ma ndị na-agba ya agba ma ndị na-eme fim ndị Actors Guild Chineke gọzibe unu ekpuchi m n'ọbara Jizọs Kraịst ogologo ndụ ahụ isi ike ma ndị na-ete egwu na ndị na-ajụ ajụ na ndị na-azị azụ ndụ nọ m n'ime ka enyere poison anye m nke mbụ nye m nke ịbụọ ife ndị si m ihe wee tie m ihe amacha m ndị ahụ biko mana Chineke afụgo ha ha ga-anọ n'ọsọ echiche ha ga-anọgide na ya wee kọwara ọha na eze na ihe a na-emebe ajọ ife mana m nwa mmemme gwara ebe ndị nọ m gafọrọ njekwaba oyoyo ibu aziz abaka azapụwa Mike onu ma ọdọkwa na mma eji agụ egwu kịta aṅụgo m mmiri mebicha testi na-adọ mma testi na-ajọ ka dị onye agara ebe chọọ Isaac Chinagọrọ m sị ya biko nya bịa were onu ya mere m ofu ọ dịkwa obi ọkụ egwu beria egwu ga-abụ ilu n'ụlọ ụka kịta asị ka egwu ji eto Chineke mmanya lụrụ n'igwe ebe nkere Chineke ọ ga-abụ Chineke deyo maka nke o mere ịnarị n'igwe ọdọ sopos ha bụgodo nke n'igwe nke a ngụrụ njide ka ma mechazie eluzie n'igwe anyị agụgharịa Opurobios Igwe Ajenga